anyị nọgide ala ije elu siri ike a na-ekwu okwu maka oke ite anyị nwere oke ite nwa ipopo nwa arụ agba aka ka ngosi unu nke bụ oke ite na ebe a nke a bụ oke ite m nke a ipopo nke a kịta ka anyị na-akpọ arụ agba aka maka onye ọbụla chọrọ igbu oke ite anyị nwere ebe a kịta nke a arụ agba aka nke a ka anyị na-akpọ ụbọchị kwuru ụbọchị kwuru ụbọchị ihe oge ọgwụ agwụla agwọ ọ dị adụ na-ekwe ya ọkwa maka ụmụ nwaanyị chọrọ ime oke ite dị ebe a iji ịmụta oke ite bịa n'aka m anyị akụzigo oke ite ebe a nke a kịta ka a na-akpọ ka nwoke emene na ọ ya akpata ego ka nwoke emene ka a na-akpọ nke a na ọ ya akpata ego nke a kịta ka a na-akpọ odo siri ya duwe n'elu ụwa ọ ya ha kacha ụwa niile mma nke a ka a na-akpọ ya nke anụnwa na-arụ ọrụ okwu ngwa ngwa okwu ọgwụ dụkwa ebe ahụ nke a na-atọ nkịta ka eji eme ya na-eji isi mmadụ ihe a niile bụ ọgwụ ije onwe ụbọchị na ya dị ọfọ ijukwa nwaanyị ọchị na ya dị ọfọ nke a kịta bụ ka nwoke gbawa mbọ ihe ya na-abatarịrị nọ na ya adọ ya na-abata ihe a niile na-egosi kịta bụ oke ite anyị nọwara ebe a nke a ka a na-akpọ ye toye ka a na-akpọ nke a polisi